Ndị Igbo ekene m unu. Asị m ka nke echukwelu ya zelu. Anyị si ndụ mmiri ndụ azụ, mmiri atara m azụ anwụra. Asa dara mma na eke, dara mma na orie, fọzara mma na afọ, fọzara mma na nkwọ, ụzọ ahịa anọ nke ndị Igbo ji biri. Asị na ya dara n'Igbo na mma o. Ise, ise, ise. Dịka o si dị ka agbapụ na ya ọsọ igosi na ya bụ ife anyị ji maka ya wee bịa. Na tupu anyị aga n'igosi na ya bụ ife, ọ bụla nke a bụ ụbọchị izu gị, ị na-ejete afọ channel aya n'Igbo akwụkwọ ka baro ka like and subscribe o. Tinyekwa kọmentị, share ekwe ya, tụsa ya bụ ozi ka ụmụnne anyị dị n'ebe dị iche iche wee nụ ya bụ ife na-eme n'obodo a. Dịka o si dị, ihe wetara unu tata bụ nnukwu update dị oke mkpa. Mma nchọ ka onye ọbụla misie ya, mma nchọ ka ị ga ya bụ ife, ị ga-esi ya bụ ife wetara unu gbasa maka ya bụ ife na-eme n'obodo anyị nọ n'ime ya. And nwere ndị Igbo na-azọ drọpụra ya ọnụ kọmentị n'ihe a nwanne anyị nwoke kwuru n'iru akwụkwọ dị oke mkpa ka anyị mara ife iche n'ụdị nke gị. Alright, over to you, sir. There is a man called Ubah. They said he's from Nnewi. As soon as this whole thing started, he went about lying to the presidency of the zoo that he talks to me every day. I have never in my life spoken to Ubah before. I have not. He kept using the name of IPOB to extort money. Very comfortable individuals in and around Nnewi during this period. He has been going around duping people, obtaining money from them with falsehood, because he claimed that he would defend their properties for them and prevent our angry young people from attacking them. And he told Asorok that we speak on a daily basis, that he is in control of what is happening on the ground. That was the man that when this whole thing started, he was the one that was seen distributing 20,000 naira each to some hooligans. Very, very sad indeed. Those people that later on decided to occupy the road leading from Onitsha to Owerri, that necessitated or warranted the order that I gave during one of our emergency broadcasts that they should clear from the roads, which they did. If you know this man, Ubah, who is from Nnewi, you go and warn him. All those stupid politics and games they play, we don't play it. We are IPOB. We don't play all those. They can play that nonsensical games with the hotelier. Not with us. Because we are very, very serious. If you have been duped with the name of IPOB, if you have been deceived into thinking that Ubah has the ear of anyone, not even the unit coordinator in his village, then you are grossly mistaken. We don't know who he is, and we do not care to know who he is. The people of Nnewi should please take note and stop giving him your money or allowing him access to whatever influence that he thinks you may be able to wield in Abuja based on these lies he's been propagating. We don't know who he is. Ndị be anyị ekenekwanụ m unu. Dịka unu si wepụta oge unu igekwa ya bụ ife nnukwu ozi dị oke mkpa eji maka ya wee bịa n'iru akwụkwọ na Igbo Media bụ ebe anyị si wee na-wetara unu ya bụ nnukwu ozi dị oke mkpa gbasịta maka ihe na-eme n'obodo anyị nọ n'ime ya, ana gbasịta maka nwere onwe ndị Igbo na-azọ, ana gbasịta maka Maazị Nnamdi Kanu ladies. Dịka ị nụrụ ihe nwanne anyị nwoke kwuru n'iru akwụkwọ, ka efi were ikwu n'udo nke gị asị gị kwuo ka efi were ikwu maka na otu aka o jedebe njọ ọ ya adịkwanụ mma. Ọgwụ na ọtụ ụmụnne m, achọrọ m ka unu tinyere anyị alụ nke unu ife unu chere n'iru akwụkwọ ikwucha ya bụ ife kapa arụsie ya kwurụta ụmụnne anyị ndị ọzọ ntị, kwurụta ụmụnne anyị ndị ọzọ ntị. Daalụ dị nne na ụmụnne m.
bụ mụ na-ege ntị. Anyị na-ekene ndị nnekwu si na-esoyere anyị. Anyị siri ngwa nke mesịa n'ụmụ Igbo.